Ndị niile cheni na n'inwe ndị iwe onye nọdụ n'isi n'ụwa niile fụọ n'anya bụ onye iberibe, mana ọ maghị onwe ya. Mana ife m na-ekwu bụ na ndị iwe anyị na wa ga-adị ka nkịta, maka ịkpọrọ nkịta jee ugbo, ọ ma bụ ibu ji, ọ ma bụ ibu nata, ọ ga-agba aka ji gbala aka nata. Aba na-asị unu na oje ga-egbu mgbu onwe na ọ bụ ha ji anyị amagbukwa mmadụ, ma mmadụ amagbu anyị. Mana ndị kwadebe si ka wa gbuo ụmụ Igbo niile, ka wa gbuo ụmụ Naijiria, wa ga-eji isi wa buru, wa were ọnụ wa wee kụọ. Ọ ga-adịlụ nụ anyị mma. Ma mụ niile nọ na Anioma ka anyị na-elotawo siwa, biko, ka oche anyị nọ ka o sie anyị ike n'ukwu, na ọ machi egwuregwu, na okwu ama adapụkwa anyị n'isi, na mmadụ ama analụ anyị okwu, na ugo watudu anyị bụ ndị mụ anyị, na mmadụ ama anapụ anyị ya, ma ikuku ama ebupụ ya, maka na o si ike. Onye fụzi anya ọfụghọ mmadụ, ịma na ndị mmụọ ka ọ nọ. Ụmụnne m, ọbasị ka m na-asị ya bụ nje na-apụ ka nje na-abụọ mana ime abịa na-abịa isi na ịfụ mmadụ, ịma na ndị mmụọ ka ị na-afụ, maka na ị ga-achalili n'ụzọ, maka na ifolo na-edefeat darkness. Anyị bụ light, anyị bụ ifolo. Ifolo na-emeli ọchịchị ebe ọ bụ na anyị nọ. Ifolo na-adị ife ọka anyị dị. Anyị na-eje ije nwa ọgaranya. Anyị niile nọ n'ebe a bụ nwa ọgaranya. Ọ ga-adịla anyị mma. Ụtụtụ ka ọ ga-eji na-adịla anyị mma, ehihie ọ ga na-adịla anyị mma, anyasị ọ ga na-adịla anyị mma. Ndị mụ anyị, biko nụ, ndị mụ anyị ka m na-ekenekwawo, na-esekpụrụ ụnụ, biko nụ, ka unu leta ụmụ ya na-ene ụmụ na-ewe, ma ndị nọ n'ụlọ ma ndị nọ n'ụzọ ije. Igwe ka anyị na-elotawo, ị ga-atọnachi onye ọbụla nọ n'oche ịnọ gwa ga na-ajụ gị ime ụbọchị a, wasị na ya ka ibi ọgwụ mgbe ahụ isi ogilisi Igbo baba na-agwa anyị na ebe anyị na-elu bụ egbe na ị ga-alụ ugbo ukwu. Ba na-agwa anyị na ụlọ kọta wasị ọ bụzikwara Ojeni Resort anyị mali na akpọwọ ịdịka abụba akpọba anyị ga-akpọ ụmụaka na-ede akwụkwọ aka ma atụlụ. Your camera will not stop shining. Ndị na-ede akwụkwọ, Anioma Trust, your pen will not stop writing. Ndị na-elo ilolo, maka na ide akwụkwọ bụ, your thought will never diminish. You will conquer the forces of darkness because light defeats darkness. Aba na-ayọ Chukwu, God Almighty, the creator of heaven and earth, the I am that I am, the believer of every, the one who knows yesterday and today and tomorrow and forevermore. Banasia, may his will be done in our lives. Ọ bụghị will anyị, maka olu mmadụ egbuo ibe. The will of God be done in our lives. Ndị mụ anyị, biko nụ, aba nna ali unu eweli m ndị niile na-achị Naijiria tinye unu n'aka ka unu mee ka ọ na-elo ilolo dị mma, ka Naijiria dị mma. Aba na-eweli governor niile, weli governor niile dị n'ala Igbo wee tinye unu n'aka ka unu mee ka ọ dịlịwa mma, ka ọ dịazịlịwa mma, ka ọ welotekwa ka ọ dịla anyị mma. Aba nweli governor Delta State wee tinyekwa unu n'aka, si unu mee ka ọ dịkwala mma, ka unu mee ka ọ dịlị Delta State mma, ka unu mee ka ọ dịla Anioma mma. Ndị niile na-eme business, ka business wa na-aga n'ihu. Aba na-ekwu na tata bụ olia mma, olia mmadụ n'anya nna m Igwe Nsụka, n'anya nwanne m nwoke na nwa m bụ Ogilisi, ka m nọ na-ekwu na-agwa Igbo niile webunetebe akụwa, maka na akụ mmadụ kpasidebe na be mmadụ na akụ nkịtị ka ọ bụ. Waba na-asị na ndị Igbo dị ọkịtịkpa, na ndị Igbo dị ọkịtịkpa ewe m wee wee na-asịwa Ogilisi Igbo ilota ife ngwawa nsịwa na ụnụ dị slavishly industrious, slavishly industrious. Akwa eziokwu, slavishly industrious. May God forbid it for us, maka na onye si na ume ụtụtụ ụmụ okolobịa wee jee obodo ọzọ, wee lụgide lụọ na anyasị, wee lụọ ọnụ akwa n'obodo ọzọ, wee lụọ hotel, lụọ ife niile n'obodo ọzọ, mana be nna anyị tọgbọrọ na nkịtị, mana ụzọ adịghị awasị ga-aba na be nna anyị. Ụmụnne m, ọ dị mma? Ya bụ, anyị na-alịọ ndị mmụọ tata, ndị nwe anyị, ndị chi anyị Igbo niile, naanị wee weli mmiri tinye ụmụ anyị n'obi ka wa mali na mbe wee machi. Ụmụnne m, bunu amachi be anyị na Anioma amachi. Aba na-ekwukwa, ndị mụ anyị, na-alịọkwa m ụnụ na njọ niile m mekwa, ọ ga-eji bụ na ụnụ anataghị ekpere ka ụnụ gbaghara m. Igwe nna m na omezi njọ, gbaghara nụ. Ogilisi na-eme njọ, gbaghara nụ. Anyị niile n'ụwa na-eme gbado nụ njọ bụ asị anyị. Aba na-asị wa gbaghara anyị ka ekpere niile wee lugo ahụ anyị. Ogilisi tanyalị m obere. Nna chinne ka ntinye ala ọnụ. Nye n'ọnụ olu elu. Ogilisi Igbo. Ka ntinye ala. Olu elu. Ndị ọmụ chinne, ndị ọmụ na-ebu ụzọ na nkwụ na-enye ekwughị na ebe na-ebu igili na-ebu ya na ebe na-edi ebu igili bi ebe. Ilo dị mma na-adị akwụ mma. Ọ dị ofele kwa penti ọnụ ọ ga-adị ka nke ọmụ anị ọma penti. Wasị na wachọ ka wa penti ọnụ etu ọmụ anị ọma si penti ka wa penti aka. Ụmụnne m nwe mebe ọ ga-adị ka nke onye omebe aka ọ ga-adị ka nke m. Ọ ga-adị ka onye mma. Nna m, igwe nna m, igwe nna m, igwe nna m, ogilisi Igbo, ogilisi Igbo. Ụmụnne m, anyị ga-adị n'udo. Ife a ka nna ya dị ka mma, ihe ugwu n'ime ọhịa.